Wow, Nwebe Igbo ekene m unu. Oziọma ji ebe tata bụ oziọma m ihe na-esele m Alusi Egwu Global na Fada Joy. Alusi Egwu Global apụtago wedo Fada Joy aka na nsị anya hapụ ọgị ya aka. Onye na-eme onye bụ ọga Alusi Egwu. Ọgị ya bụ Akwa Okuko tiwara akị. Onye na-eli ego ji ego moto. O ji ebu ngwa ekwu ya. Etago. Amaghị m ihe na-esere Alusi Egwu n'ahụ ala nwa ịbala ọfọ. Alusi Egwu ekwuwe na ekwu ọ dịzi aka asị na ya maka nyawu ihe na-aka ewute kalịkalị. A na-adọkwu ya aka na ntị wee sị ya na akpachapụla anya maka na ụmụ ndị nọ n'ụwa ya bụ hazie ego ozi afọnyụ ọlụ gị ọkụ ifemafụzi ụzọ gị ebe izere gị nwekwana ndị ya ha bụghị nnu n'isi ahalụ mmiri so gị. N'ụwa dị omimi na ihe mmadụ kwu bụrụ mmadụ kwu ka ọ ya aghọrọ. Ihe hapụtazi na asọkwa m mmadụ azọ n'ala ọgị ya ọba ji nyatago onye na-azọ ọga ji ọba gị ọbụ na ọ gaghị izuho gị ikwu na ekwenwe nke ihe okwugide ndị mmụọ na-achị gị ma ndị na-achị ọga ga-aha gị aka napụkene gị ka akụziere gị ihe ka anya gị wee furu. Alusi Fada Joy apụtabeghị ofu mgbe kpọọ Alusi Egwu afa n'ọgị ya ka ọ na-akpọ afa na Alusi Egwu wee koro ya bụ ihe n'isi wee daadala Fada Joy bọkasịa ya ka isi agbaka anụ. Onye afọ vidiyo ebe ọ dọrọ ya aka na si ya na ọnwa ahụ kpọkwa ọgị ya afọ sendeli ya 25 Demôns na-ajụzi na biko na ọ ga-eriwekwa na ọ ga-aya apụta ma aka anọ nwa face to face amanya nwa ka face to face onye meli ibi ya ha efewenechi nke onye ahụ na ọdụkwa ka ụwa na-akwado na njedebe na mgbe Elija na ndị amụma bara emegidekwa na magide aka bụ mgbetasị ka apụta n'ọgbọ ka emee ya ka mmadụ ndị ka nọ ọnụ ọbụla o si na dị nene na vidiyo ya ka ụnụ fọ mana maka na Alusi Egwu ekwuwe na nke ya bụ okwu osegbu okwu ngwanụ nene ya. Onye nji maka ya wee bịa n'ụtụtụ a bụ maka onye kpọrọ onwe ya Fada Nwebe Joy. Fada Nwebe Joy esi na ya na-anwụ ọgwụ n'isi na-awa onye ọzọ. Esi na ihe nwere ihe echere echiche banyere onwe gị, ihe echere echiche banyere ụka isi n'ọnya ka ị na-eme, ụka ntụ na awụwọ isi na ị na-eme. Fada Nwebe Joy ma ọ bụ onye ka ị kpọrọ onwe gị, tie onwe gị na chen ka unu ụra bụ ndị na-agba Akwa Okuko mgba, ka unu ụra bụ ndị na-agba Akwa Okuko tiwala akị mgba. Agwara m unu onye ọbụla kpala ọdụdụ ya nye n'ike maka mpịawa azụ. Fada Nwebe Joy, Fada Nwebe Joy, Fada Nwebe Joy, how many times ka m kpọrọ gị oku ị na-anya ivu iru m ọfụma ọmụmụ bụ Alusi Egwu na-ekwu onye m were ka m bụ bụla ya gụleri anyị bụ Israel eri kingdom. Ọ bụ na ya ma ndọrọ onwe gị m agbakwa gị wọọ. Ọ bụ na ya ma ndọrọ ya biznes m ga-agbakwa gị wọọ. Enwekwa m 25 demons nji ataki ndị na-achọrọ ịmand their business. Ọ bụ na ị chọrọ ịmand ibe kpọtalụ gị na Facebook na ebe ma bụ ịpụta ụtụtụ isi na Akwa Okuko tiwara aka eme gị ịpụta evi isi na Akwa Okuko tiwara aka eme gị nwanne tie onwe gị na chen maka arụ gị. Tie onwe gị na chen maka arụ gị. Mind ebe bịala ime na Facebook eji na imebi nke mmadụ ka ị wee too. Don't spoil somebody this own so that you will grow your own. Iji Akwa Okuko achọ followers anyị nweta gị. Ndị Igbo eji Akwa Okuko achọ followers anyị nweta gị ma gị ma followers gị niile abụ mpịawa azụ. This is just a warning. Ọ bụ na ị chọọ ịmala ibe ọ bụ na mvu nwe ọzọ Fada Nwebe Joy i regret ya. I regret iji bịa Facebook. Ọ bụ na mvu nwe atrocity ga abụ na commit. Ọ bụ na mvu nwe wayo abụ na egwu. Ọ bụ na mvu nwe nonsense abụ na-akọ. Mma gwara gị ga-eme gị because na achọzụ m ka nna gwa mmadụ ibe mma na-eme ya na Facebook. Onye ozizi mpịawa anya azụ ozugbo ọmụba Alusi Egwu Global kwuli ya. Na ọ na-afụgo na ya na-afụgo ka Alusi Egwu Global si
emenya bụ nke ya wee na-ajụ biko nụ tigbuo ezogbuo na ana ọ dị na too much. Onye mara asụ ọsụa n'ikwe ịma ha asụ esụa na ana. Biko nụ mba anụ anyị na-abụ inwe 25 demon nwee 100 demon. Wele na-eme ka ihe agawa na ana Igbo anyị. Fada Joy ekwughị n'ihe ọjọọ si na inwe alụsị nwee nke ị na-efe ebu na enwe ya eme ka ana Igbo adị mma. Unu ebupụta ya nọ nghọtago unu ebupụta ya nọ na nwere onye ọcha gwọkọtala ọgwụ mgbe ọ gwọtara ọgwụ na-achịgba obodo ya chifue na mafia asị na mgbe ọ chịgidere obodo ya chịcha na onweghị onye yara ahụ throughout the whole country na onweghị onye yara ahụ. Ndị be anyị ọgwụ na ihe eme ọ na-aka ihe dị mma emere ụkwa na ebupụta alụsị 25 demon ahụ ka ijide na ndị Fulani na-egbusisi ndị be anyị. Ngwananụ anyị ebupụta 25 demon ka nwanne anyị nwoke wee ligoro n'ọchịchị. Ngwananụ na ndị ọzọ na-agwọ n'ọgwụ nụ, ndị Yoruba na-agwọ, ndị Hausa na-agwọ, mana apụtaghịzi na-eme ọnụ ka isi eme. Ọ bụ na onye ọzọ na-eme ihe na like ọ na-efe chi ọzọ na-asị hapụ na ya na esigbu m n'aha ndị afọ anụnwa nke onye na-eme na-emesiwi ya ike. Nwanjizi na nwanne gị nwoke na-akọ ji si n'ime ahịa na-eli ede onye ọzọ ka ọ na-oji nwanne gị nwoke ya n'isi. Ịmachịzikwa na maka na nwanne gị nwoke na-akọ ji na ya nwe na-akọ ji karịa ka ịma nke a ịmahụkwa n'ọzọ. Ngwanụ ka ọ dị ikwuchakwa nke ọha m n'ọnụ ka ọ dị na mgbasa ọzọ.